Must let us come together. Maka na onwere akwụkwọ ọzọ ma ọ bụ akwụkwọ Igbo dere kọwara ife a niile na-awụrụ ọzọ kịta edesiri nke a bidozie na nke a. Ya bụ na ọdịnala ọ dị ebe ahụ bụ ka ana si eme unu ya gozie na akwụkwọ ka ana si eme. Ana dị iche iche nwere ife dị iche iche ma nke Chukwu nyere ya ma nke mmadụ ji aka ya fibe. O nwere ana Chukwu nyere ikike ka ọ na-eme ife dị etu ị ga-eme ihe dị etu ebe ahụ tigbuo amamụ n'afọ dị ihe unu afọ ya ọ dị. O nwere ana dị amị afịa dị ebute na ya na-akpọ ya chara ncha ma ọ bụ ọzara nwee ka afịa pụọ na ya nwee na ana afịfịa na-ebu osisi ya na-ebu nwee anaghị aba osisi ọwụ napụrụ na ya ọgwụ ya na-ada egwu were anya ọgwụ olu dike. Nwee ana bụ osisi dị na ngwuru mmadụ na-adị ike. Ịmụ na ọ nwere ọtụtụ ihe anyị abaka ọchara unu maka ọjị ya ọjị nwoke ibe m nwere ike ịma tụtụ ụfọdụ ọjị Igbo a na-ata ata unu mana ọwụghị ebe niile ka ọ na-ebu. E nwekwuru ihe ya eme ya ọ ya ka a na-akpọ ọdịnala. O nwere ana ọ ya abụ ịbata be fa na-ada dimkpa fa na-ada dimkpa nwee ndị ya ịbata ha na-akpọ nwaakị were isi eke a n'ọkpọ unu afụ n'ogo ụdị ya. Nwee ndị ya afụfa na-eme nwa tanịtanị nwee ndị ya afụfa na-ada ogbe dimkpa unu na-afụ ụdị ha. Nwee ndị na-ewe etoche isi ya ọ dịka eturi etu ya ọ dịka eweta pịchichara were etunye unu na-enere anya ọfụmụrụ ya na-afụ ya. Ọ ka na si dị ije na ana ahụ ịfụ ihe ahụ. Nwee ndị ụmụfa dịka ndị be anyị ụmụ nwaanyị anyị na-eje na mba nwa odogwu ya bụ etu ana si eme ife bụ etu chi ekere nwezie nke ndụ bi na ana ji akafa wee gọọ kpee ekpere ọ dị ire. Unu fụrụ ihe ndị ahụ na afụnugbe amamụ na afịa. O nwere na ana ịma dịka anyị si akọwa na ọdịnala na ọdịbendị bụ nwanne bụ ife anyị kwuru. Etu aha ana aha si eme dịka nsisi gị na ụfọdụ bụ nke mmadụ wubere kpatara na ụfọdụ ndị mmadụ nwere ike nekọta anya enwee ka ihe dị etu esi eme ha anọkọ wee kwubie okwu suo ọfọ na ala ọ dị ire Chukwu anụ onufe maka na ekpere a na-ekpe Chineke adịghị eneghị ya anya onye ka eji asị anyị kpesibe ekpere ike na ịgwara na Chineke ife ya bụ na obi gị ụda ọcha aka gị ụda ọcha ga-egbo Chineke ihe ọ na-ege ntị. Onye ka ihe eji Chukwu egwu onye enweghị nne enweghị ụmụnne ọ debere ka mgbe ụwa mmadụ niile a na-akpa iriri ọ na-ege ha ncha ntị ofu mgbe. Enweziri ụmụ ahụhụ na ihe nọcha n'ime ala ha nchere na ọ mara afa ha mara nke ahụ adịghị n'ofu oge ịpụta were ihe tupule onye a dị mma imere ebe onye ọbụla anaghị asọpụrụ Chukwu dị mma imere gịnị ọ dị mma imere ebe ahụ adịghị maka na ịnọdụ na ala chebe n'ụzọ ọsọ maka Chukwu ịmakwa anyị na-aga n'ụzọ na-afụ ihe a na-anya gwugwuru etu Chukwu si echekwawe ya ifuche onye ya ọ gafee ofe kii na ya bụ pasọd mana ịnọ ha ofu ugbo asị ese die ya. Ife ọzọ ndị be anyị na-eme na-ewe Chineke iwe bụ anyị natara ozi ọmụma anyị agbaghị ike dị na Chineke. Ọ ya butere na ebe a unu nọ kịta mmadụ nwa kịta adị mmadụ 10 na ebe a 9 asị na mmadụ gburu ya ọ bụ eziokwu ka ọ asị ebee ka Chukwu nọzi eji gbuo onye ahụ. Kraịst bịa n'ọgwụgwụ oge ka o wee bịa kpee arụ nsọ ala na njọ niile ndị mmadụ mekọrọ
ọnya kpatara o ji wee were osisi nke obe. N'osisi obe ka ndị Juu na-akpụ arụ. Unu maara nke a? Wee si ebe a wee wu. Omenala izi Adam na Eve mere ọ bụghị ife Chineke. Unu amara. Ndị Igbo bụ ndị Hibru. Asị m na ndị Igbo bụ ndị gịnị? Ndị Hibru. Ebe ndị Igbo bụ ndị Hibru, ịgụ akwụkwọ ihe akwa akọwara ya ọfụma ebe ahụ. Enweghịzi ihe dị ka mgbatoju anya. Nye m ofu vidiyo ife na ọ ya kpatara na ndị Igbo na-ebu ugwu. Anyị na-eme ya eme tupu ụka bịa. Ndị Igbo na-ebu ugwu tupu ụka bịa. Ndị Igbo na-akwa ozu. Ndị Igbo na-eme ọmụmụ. Ndị Igbo na-eme ego n'isi nwaanyị. Ọ bụrụ ụka kụziere ya anyị. Omenala anyị bụ na Hibru wee bata ebe a wee na-eme. Akwụkwọ akọwachala gị omenala ndị anwa ndị Igbo ka ji kọwara gị ndị ha mụtara n'ụzọ. N'ime ndị ahụ ha mụtara amụta, ndị adọrọ maka asị wepụ. Ndị adọrọ maka asị wepụ. Ife anyị akọwa ebuka ọ bụrụ ife anyị akwụ ọtọ bupee ya na wanawa. Mana anyị na-emetụ aka n'ihe ụfọdụ ndị ahụ na-enyekarị nsogbu. Ihe ndị ahụ na-enyekarị nsogbu, ihe a na-asị unu na alụsị mara onye na agwụ mara onye. Dịka ndị n'ụtụtụ, Chineke nwere ike inye mmadụ onyinye ga-eduji ọkụ mmụọ. Anyị za mba n'ala Igbo. Akụrụ anakpụ ma ụmụazị ebinye kwuru. Ịgụ akwụkwọ efu ka akọwara gị ihe kpatara ndị Igbo ji nabata mmanwụ n'ala Igbo. Mmanwụ batara n'ala Igbo 1212 AD from Igala. Ndị bubatara ya bụ ndị nri. Na mmụọ si n'ọnụ ahụ ndị mmụọ nwụrụ. Ihe nkwekọrịta ahụ bụ na nna gị nwụrụ gboo ka biri nso. Ọ na-esi n'ọnụ ahụ ha fụta. Ị na-ekwu eziokwu ka ị na-asị asị. Ị na-aghọrị ụmụazị. Ego eme elu mmụọ. Ị na-mara ihe bụ ịba mmụọ? Initiation. Ime gị initiate. Ịba gbuo egbu esu. Onye ọbụla tiri isi na mmụọ emegheghị deliverance ya data delivered. Ọ dị n'akwụkwọ. Ọ secret court. Kuma ka ọ dọrọ ichuzu. Ị na-eje ndị mmọnwụ ị na-enye ekwensu otuto ọ bụla ị mara. Ọ ị mara. Ị na-aga n'ụlọ fụ mmọnwụ ị na-egara anya na-aga nwa ebe na gị. Mana na ikuri n'obe gị. Ụmụaka mgbe ị kuriri jee ndị mmọnwụ ọ bụ ị maha na otuto ka ị na-enye ekwensu. Institution ekwensu wubere iji wee deceive ndị mmadụ. Because onye nghọrị ka ọ bụ a deceiver. Onye asị na ndị asị. Sọọsọ asị ka eji mara ya. Abịa mgbe na ya eji ya na-agba ara onye na-eme anyị obi aṅụrị onye mee ife dị mgbatị ya ara na-ekwu okwu zoro ezo. Ọ bụrụ mgbe ahụ emechazi ụka bata anyị nwee polisi nwee entertainment industries assorted. Kedụzi Chukwu wee mechazigbo kịda wee kpughere anyị ihe niile ahụ wee pụta ihe mee ibe anyị mere anyị. Etu a ka alụsị abịa bụ izu ọsị gị arụ adịrị gị jee eburu gị jee ebe nwere ọsị gị na enwere ife o mere na ndị ụka na-eme ya ime bakpuo edupozi esi ijegbara. Mgbe ochie gara aga na mmanwụ anaghị abata n'ụlọ ụka. Around 60s, 70s and 80s mmanwụ chụba ha anaghị ọsọ iti ya ịsa gị etu ụlọ ka ọ nachighị azụ maka ọ mana onwe ihe jikọrọ anya n'ihe. Ịpụtazi akata eburuzie mmanwụ bata n'ime ụlọ ụka na confuse gị sị gị nọ ife ọma na onwe ife o mere nọ. Maka mgbe mgbe mmadụ eziokwu ya were aka mere ife o ya eme ọrịa si agwaghị unu ewetakwuru na abụ dị na vidiyo ya no secret court from Igala. Onye nwere doubt ọkpọ ma ọpụta anyị ọgba vidiyo ewepụta ife o ji nwe anyị ejego many places ọsọ na agba. Thank you. Alụsị bụ ọgwụ agwọrọ agwọ. Akwụkwọ igotekwara akwụkwọ a. Alụsị bụ ọgwụ agwọrọ agwọ. Agaghị m na ya furu mana mgbe m na-akọ akụkọ ka m metụrụ ya dịka ije ọgụ mgbe m na-ama atụ ije ọgụ. Ndị na-ege ntị amara m atụ na a na-eje ọgụ maọbụ a na-ebibe ngwuru dibụ nọ na-akpata nwa dibịa agwọ ọgwụ agwụsịghị ọgwụ o wee lekwecha anụ o ji were gwụọ ya bụ ọgwụ ka ọ ya agba dibụ nọ ma ọ na onye ọgwụ ọrụ ọgwụ si ya erikwe na anụ ọnụ na o riri anụ ya ọgwụ eme gịnị ọnya ka eji si arụsị ọgwụ agwọ dị ọya bụ arụsị.
obodo ọbụla n'ala Igbo nwere anụ fa na-asa anụ eji wee bikos na ndị nna nna anyị fa dịka nsikọ ọrụ na mgbe afọ apụtasịara na-ebigharịzi aka ịghọtago fa wee nabata ma arụsị ma mmanwụ aga ewere na-eme maka na ịsụchacha ana ịkọhie ihe o ya emerịrị gịnị o ya ebu anyị na-anabata ike ọbụla hapụ ha na-anabata mana Chineke dobere plan ya na ozi ọma ya ga-erute anaghị abata mgbe ozi ọma batara na Naịjirịa ọ bụrụ ndị Igbo na bandrị mana ọfa nwa nabatara ozi ọma jidesie ike ọ bụ eziokwu ka ọ bụ asị ndị Yoruba ka ebu ụzọ nye ozi ọma fọ nabatara ya gịnị kpatara ndị Igbo ji nabata ya ọ maka na ọfa nwa bụ ndị ewetara ya maka na ha si Israel gbapụ maka mmehie bụ gịnị ife arụsị enugo onye bụ iwe Chineke ife arụsị ị mara na Chukwu eluzuo kọntrol jee gụọ Baịbụl ọfụma onwere onye mere ya hapụ itire aka na arụsị ma ọ bụ otu nzuzo ya bụ Chineke anaghị eji ya brek ebe ahụ mgbe Mozis ya ọchịchara ya ọsị ya na ya agbaghara gịnị mere ndị agha niile fere ya na onwere onye ọ hapụrụ unu anaghị agụ o gbuchapụrụ ha si atọ mba ha atọ ma bak ọ kpụgharịba 40 years gbukpọ ọfa e mere ya na amara ma ghọrịrị anyị wee si anyị na ọya ife egwu e dere ya n'akwụkwọ a na-akọwasịrị ya ebe ahụ na ife ndị Igbo ji nabata ya bụ na-asịfa na ọya ife egwuregwu a na-akwụ ụzọ were ya na-eme egwuregwu na ọya na-arụ ọrụ ndị polisi ịgbaghara onye na-ekwu okwu zoro ezo n'abalị nwa onye na-eme ife dagha okwuo ya ihe eje jide ife ndị a ka eji ghọrọ ya ndị Igbo amara na ọkọt so mgbe anyị etolitere efiluo na omenala na ọ dị mma na onwe ife ọjọọ dị na ya ewee nabata ya nwa na-eme egwuregwu egbu ọja na-eme ibe wee nabata ya o wee tụba kedụzi ihe anyị eji wee mee nsị ya na opi anyị na-egbu ọja amaka ogene anyị mara mma ịgba ọ dị mma ọ institushọn mmụọ bụ nke ego nso anọghị ka a na-ekwu okwu eji nwa ya okwu okwu ya o werekwa ife ya onye a gwara na emegịnị afọ ọzọ emegịnị ya na mmanwụ abụrụ ife nke Chineke